megide na ha ala megide o elu na ala megide onye si na ọ gagharịrị ha na mma elu megide na ha ala megide o elu na ala megide onye si na ọ gagharịrị ha na mma ọ sị m rigoro ọ sị m rigoro ndị eluigwe sị m rigoro no it's me Kogu ka sị rigoro ngwa dozie n'onwe gị ka m rigoro onye si na ọ gagharịrị gị na mma Adanne dozie onwe gị ngwa lewe onwe gị oge aga m adakwasị onye si na ọ gagharịrị no you can't do this to my daughter ihe asị m mee ka m mee Imam daughter ka ya hapụtara ihe enwe ọma asị m ọka nna m nne m dozie onwe gị ngwa dozie n'onwe gị you can't do this to ada lewe onwe gị oge ngwa debe onye si ihe ahụ Daddy G Daddy G ọ sị na ọ ga-abịa n'ụdị ndụ o nwere ike ịbịa n'ụdị anụmanụ nwere ike ịbịa dịka onye oshi ugbu a ihe ọ bịa ga dị ka Daddy G Igbo ya wụ ewu ụzọ go ya ọ sị m gagide n'ugo Chief people. Daddy G ọwụ gị kpọrọ nwoke n'ọrụ ahụ awara na-agbamije ịnụ kata ha bido ọrụ a this call was called unto me ka na nọ m n'ọrụ ụlọ ada n'ugwu gịnị ka a kpọrọ gị n'ugwu Babylon ebe ọ ga-anọ anọ n'elu ugwu Babylon na nke nọ na Mountain Carmel okay asị m dadi naanụ na di was one ton ha were ji Igbo tụkwasịrị oh asị ya move into the world adị nwaanyị na-adara ime rigoro ihe ihe nwa ọbụla nwa shiri ụwa ọchukwu ihe Pikin is Pikin of God. I hear. Ihe wụ sọ dọgla ya dọị n'ahụ. Ihe wụ G.O. na-enye nwa. Onye ọla ndị kwasara aka na placenta otempa asị ihe ihe nwa esi nga ahụ rikpo. The ovum kwan. Ovulation ọhịa nọ n'ime na. Onye ọla mbiri aka na alekwa elekwa ovum. Nne m gwagewere m onwe gị. Kpawa ike na. Osi mkpawa ike kọwa ike eji ma ji aka m akpọ onwe m. Mmezi onye rihe ọma gị ka nwanne gị nwaanyị. don't ask that question just ngwa ihe ana m ahụ si na onye ama onye I'm sorry. Hapụ osi ka eji aka ha zie mozi ozi a na-esi m ụwụ meme onye ele onye chọrọ ibu ụzọ bụkọs onye ọla bụ ụzọ nọ n'ugwu ihe ọ ga-ebuzi anụ na nwa ọkụ nọ m n'ime bụ ụzọ kwụma gị n'ime akpa nwa ga-agbawasịa gị echụsịrị ụmụ mgbawa mmiri ara ihe ejiri gbachie ya were fufuroro so position yourself in the condition of taking it ngwa take what take in say do no one did that monwa ati osugbe kubede kwe ya kasi ala what in ma aga ebuzo pito na ere aka mu ihe ri aga before nwa eruru gbatuo no is that the way of the spirit ka bu ke spirit ya eji chano eji ka mgbe esi mgbe ekere ụwa no yin ezizi nka ke wo Daddy G hapụtala G stand for many things G for good G for kanji. G for G for kanji. Do you know the meaning of goat? Goat. Yes. Goat, ewu. Yes. And when you did tell me, you tell me the water mad now. Good. Of all time. Good of all time. When someone is said to be a goat, good of all time. I should be asking you that question. I'm confused. Lie down at all time. At all time. What I want is to have a child. That is what I want. I don't understand what is going on here. Please calm down. You want to have a child at a time. He came here to pray. What do you want to do? I got the one I call yes in Oga